isiokwu anyị ji bịa taa bụ ka anyị mara ka esi agụ ọnụọgụgụ Igbo, ya bụ Igbo Numerals. Ka anyị bidonụ. Ngwanụ: 1 otu, 2 abụọ, 3 atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ. Anụ ụmụnne m, ka anyị gaanụ n'ihu. Asụsụ Igbo atọgbuo na mee. 9 itoolu, 10 iri, 11 iri na otu, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 iri abụọ. Ọ na-agakwa 30 iri atọ, 40 iri anọ, 50 iri ise, 60 iri isii, 70 iri asaa, 80 iri asatọ, 90 iri itoolu. Ị na-aghọtakwa? Maka ijenu n'iru. 100, narị, 200, narị abụọ, 300, narị atọ, 400, narị anọ, 500, narị ise, 600, narị isii, 700, narị asaa. Ka anyị gaa n'ihu. 800, narị asatọ, 900, narị itoolu, 1000, puku maọbụ otu puku, 2000, puku abụọ, 3000, puku atọ, 4000, puku anọ, 5000, puku ise, 6000, puku isii, 7000, puku asaa, 8000, puku asatọ, 9000, puku itoolu maọbụ iteghete, 10,000, puku iri, 1 million, otu nde, 1 billion, otu njeri. Ndị be anyị, ị na-anya ọfụma, ị ga-ahụ na 1 dị iche na 10, 10 dị iche na 100, 100 dị iche na 1000, 1000 dị iche na 1 million, 1 million dị iche na 1 billion. Ịfụ na o nwere ife eji ezipụta ha niile. Ngwa, gwa m ihe eji ezipụta 100 na comment section. Ị gwakwanụ m ihe eji ezipụta 1000 na comment section. Onye zata ya, o nwere ihe a ga-enye ya. Daalụnụ ndị ọma na-ege m ntị. Chetakwa ka ị subscribe, like ya, comment ya, ma gbasaa ozi a ka ndị ọzọ wee mụta. Ka ọ dịba n'ụbọchị nọ nta ka anyị chọọ nọ n'Owere nchi.